Learn the use of ga-ebipụ. Ga-ebipụ means we cut off as a verb in sentences. We are going to use this verb ga-ebipụ in our sentences now. Igbo, English. The first sentence is Ego ga-ebipụ aka ọkụkọ. Ego ga-ebipụ aka ọkụkọ. Meaning, Ego will cut off chicken wings. Ọ ga-ebipụ ya echi. Ọ ga-ebipụ ya echi. She will cut it off tomorrow. Ha niile ga-ebipụ osisi ahụ. Ha niile ga-ebipụ osisi ahụ. All of them will cut off that tree. Ha ga-ebipụ ya. Ha ga-ebipụ ya. They will cut it off. Nne ya ga-ebipụ osisi akwụ kpọrọ nkụ. Nne ya ga-ebipụ osisi akwụ kpọrọ nkụ. Meaning, her mother will cut off dry cassava stick. You have seen that here we use ego as a noun and a name of a person. The second sentence, we replace this noun ego with a pronoun ọ or nnọchiaha in Igbo. So we use the same color marker to identify same words both in English and in Igbo for easy understanding. We also underline our verb ga-ebipụ, meaning we cut off. Share our videos, follow for more.